businessmen metụtala otu Nigeria si eto bụ mgbe m wepụtara egwu akpọrọ Hustle bụ nke wepụrụ vibes n'ebe ndị ntorobịa nọ. Hustle atụ egwu na-akpalite mmụọ gị wee kegasị gị ka ime ihe dị mma. Ị ga-agba mbọ dịka mmadụ, ị ga-abịa fold aka gị nọrọ ofe ebe na-eche ka ezitere gị onye enyemaka. Hustle wee egwu ewepụtara maka ndị ntorobịa. Dịka onye na-etolite na ihe gbasara egwu, m na-ezipụrụ ya ndị ntorobịa ka ha nwee ike were ka na-agba onwe ha mma. Gọọmenti kwesịrị ị na-enye aka na ihe gbasara egwu na ihe gbasara tax na funds na-abata nke sitere n'aka shows ebe anyị na-aga. Na ihe gbasara egwu, m na-ewepụta ego nke m nke na-eme ka ndị na-arụ ọrụ, ndị mana ha na-arụ ọrụ ka ha na-ebi ndụ dị mma. My stylist, my health taker, my sound checker, onye ọbụla mana ha na-eso arụ ọrụ, m na-agba mbọ ịhụ na ihe niile ha mere dị mma ma wetakwa n'ezigbo ọrụ ga-enyere ha aka, nakwa meekwa ka ọrụ mụ na ha na-arụ ka ha na-eweta ego ha ga-eji na-enyere ndụ ha aka. Gọọmenti wu nsogbu ọtụtụ ihe niile na music act na Nigeria maọbụ na Afrịka. Ekwesịrị ịkwụsị nke a. Ndị polisi na-akụ ndị mmadụ ihe, ọkụ adịghị, ọtụtụ ihe niile. Ọtụtụ ndị na-arụ ọrụ na Nigeria awụghị prọfeshọnal. Onye ọbụla chọrọ ị na-ahọsụ, onye ọbụla chọrọ ị na-agba mbọ. Ị kwesịrị ịnọ na biznes a nọ ọtụtụ oge tupu gị ghọta ọtụtụ ihe dịka ochagarasị na music industry. Ị ga-ajọsụ bịa ebe ahụ maka na ị chọrọ ịgụ egwu. Music awụ maka music na onwe ya bụkwa biznes. Ọ bụ otu ọdịsị dị. Nigeria ọhụrụ m chọrọ ịhụ ga-abụ Nigeria ọ ga-abụ ihe niile ga-adị less corrupt. Ọ bụghị onye polisi maọbụ onye uwe ojii ga-ahụ nwa ntorobịa n'ụzọ ya kwụsị ya chee na ọwụ onye na-eme egwu chandum na ịntanetị. Ndị producers na ndị sound engineers dị iche akwalite ha n'obodo anyị Nigeria. Anyị kwesịrị na-enwe ọkụ 24 hours. Anyị ekwesịrị na-ewe ọkụ na Nigeria. Ezigbo Nigeria ebe ị ga-asị ndị ntorobịa nwere umengwụ. Anyị enweghị umengwụ. Ọ gọọmenti enweghị, ha nyeghị ihe niile a ga-eji kwalite anyị. Anyị enweghị umengwụ. Ekwenyere m na ndị ntorobịa Nigeria ga-eweta mgbanwe maka na ndị okenye anọọla ebe ahụ afọ ole na ole. Ewe ezigbo ọchịchị, ewe ezigbo ụzọ, ewe ezigbo ọkụ, ewe ezigbo ihe nọ n'obodo anyị Nigeria. Ihe bụ ohere ndị ntorobịa kwesịrị iji gosi onwe ha na ihe gbasara ntọrọntọrọ. Aha m bụ Jimoh Jibril Olaito. Abụ m onye na-akụ egwu. Akwụ m chim ebe ndị ntorobịa Nigeria nọ.